Onye ga-akpọrọ n'ụmụ jebe ebe ọ na-eme Nenwe Escalota. Onye ga-akpọrọ n'ụmụ jebe ebe ọ na-ada Nenwe. Aha. Ọkwa Nenwetv the world. Amụọ bụ Comrade Igboke abụ m onye Eziecho Uhueze Nenwe. Abụ m onye na-eweta injin na-ewetara Nenwetv. Unu na-enya ebe a bụ ihe a na Eziecho bụ ya bụ oke ọkpa anyị Nenwe, the most senior and in all Nenwe. So ebe a bụ the ihe a Eziecho. So ani mbụ enwe na Nenwe bụ ya bụ ihe a na ebe a bụ ihe a Nenwe. Unu na-enyo na bịa. Ụlọ now bụ ụlọ onye na-elekọta dị ihe a bụ High Chief Nathaniel Nwigwe. Nna ikwu ụtụtụ ọma nna ikwu. Good morning, sir. Good morning. Amụwa bụ onye na-eweta oji na-eweje na Nenwetv. Ya bụ ndị Nenwe niile na-enenya avụ ife dị n'ike. So ebe a bụ ihe a Nenwe. Ya bụ ha si na ya bụ anyị chọgbara anyị na-edu na Nenwe. Biko gwagode ya evawu, gwa ya ọnụma isi, gwa ya onye nke ebu. Ebe m bụ Oji Okereke. Onye okpomali cheba. Oji Okereke. So ihe a Nenwe na ha na-asị na ya chọgbara niile dị na Nenwe. Enwere ebe nwere ike igwe anyị maka ihe anyị na akụkọ just nwobere akụkọ ị ga-akọrọ ya gosi chọgbu anyị dị na Nenwe. Gọọmenti chọgbu blachila mgbe alija mụtụ mgbe Nenwe akadụ onye Nenwe ntala agba nta gbara ntarụ olibe lọọ ya mgbe onye isi nwere obodo dewalị. Okay. No ya bụ ngo onye nta ahụ bụ ya bụ onye nwetara Nenwe. Ya ngụrụ ife ọ gbago nta ruo wee deweje anyị Nenwe. Lọdụ ha mụ ụmụ ya kesawa nweta egbe Nenwe eleni. Ngwa ya gaje nna ikwu anya n'o ga-isi kwuo ya. Ndị na-amaghị dị akụkọ maka anyị esi ya mata ndị Nenwe dị na-amata ya. Enwe ike na-akwere ugwu ruwere ga-echakwere ugwu ka mgbe nya ahụ. Ndị ga-esheri anyị na mgbe nya enwe ebe dị ka ife adụ mee uri ya dị ure ga mgbe nya ma bụ gbe na mgbe nya ha ala eri ala ala lọlụma Eziecho onwe ọlụmadụ na-eweta nri abalị ha alịbọchị ori ala. Enwere egwu adịkwa weta ndị ikwurikwu odo pata ndị ụbọ eweta ndị okereke ndị nwe ụlọ ha egwuru ọlụma ha were ebe ihe ala erigbo ala eri alị lori avọ erigwe alị ngwọ erigwe alị. Ndị nwoke dị nwere ndị Nenwe niile bibi ihe alị. Ndị Nenwe niile dịkwala bi ihe alị. Ndị nwere ndị bi and then eshi ive rie no me nwo me many things, eat many things, dance, celebrate. Okay. Ekisa. Wagaje Maazị Oji Okereke onye okpeme na Eziecho Uhueze na bụ Eziecho du n'ime Nenwe and okpome du n'ime Eziecho. Ibe mekere Eziecho bụ ọnụma na anọ ụmụatụ ndị agbọ ụmụ ngara ndị okpome. Wagaje nna ikwu. Onye anyị na m sokwe biko amakwa m n'ịnọ ya kama na afụwo na obodo ma nwere onye anyị ndị Nenwe ejere ịma akụkọ maka dị alị ka mmenu so mụ gbabata uti nna ikwu ne dokachi bịa jide eke about anyị na shi no na m nụrụ no anyị na bụ oke ọkpa anyị Nenwe. So ọkwa ga ekwuru ebugo shibe. Okay. Oya bụ ọkpa Nenwe. Ali bịa bụ ọkpa. Tufu. Anyị ndị ọzọ. Okay. Onye mere onye ọbụla bụ onye Eziecho. Onye mbeleje ya nọ ya onye Eziecho ọbụla onye ala emebila Nenwe bụ onye nwe right ịgọzi ikpekpere. Then ọ bụ sị na enwere okenye ụlọ ebe ahụ ọ chọrọ ikpechiteli ma ọ bụrụ onye Eziecho ọzọ alọghị kpọrọ ụlọ kpala oke nna anyị ekwure mbịa
Labia Gishi Ad Campo Bola Edige Ukomead the bag. Boya Bola Adige Kali. Okay. Akaliang Bay Vadu Quasi Nenwetv Mandian Badu Consign La Equipment I shall do that. The net as good. And then we go with eBay. They will have a good one. What shall they do? You didn't know when you watch. What shall they do when you do? Then, when you do it, let me bend out some water. I'll go on. I bet I will show you. I bet what but she go down, really grand. Avoya, my papa, whom I know, my dear, can bring young Paul, and we will churchy, if you can allow. I got to never. Woke up a labia, we are, whom I tell you, shouldn't even my grandpa, why. Then, I don't work like I should yard. I want to add the bridge. And when you would take it at Boodoo, I just want when you do, we want to get to go to wish. Now, everyone was good. Okay. After you can, I've had a gap cooking, why, but don't work about you. What I will show you down. You could go, my back. Ma egwu Eziecho Nenwe. Yes, Eziecho Nenwe. Then I be like shike nkwo jewe. Ote ba shele ikwe ai. Onye obla bo onye jali shika imedi beta. Shele ikwe ai. Onye obla bo onye jali shika imedi beta. Beta. Ka o jewe ote ku kai kwa bishu. Ai. Aro abale long. Bisu. Then non quelli da squadra la odiali ruzu oge papuji oya adiga du sibe ngwa du sibe angwa gaje biko una nuwo nu ive onye ani kwuru onye abu biko gwa ya vawo gwa ya onuma nga ebu okwana ya onye bu here. Okay abu chief Dr. Philip Oje Abu onye ndu Eziecho onye ali we mat zali ya chokwa ya bri nai yo no man gishi na Eziecho onuma all man shilale onum yishi na Eziecho abu onye mungede abu Eziecho mungede ndị jidani ugbe ndị jali bụ ndị mungede. And thank you very much Dr. Philip ikowore ive gbasara otesheri ani n'ota nishedo and ikokwara ive gbasara maka oke okpa ni obu no ye meru anyị ji buru oke okpa Nenwe anyị ji buru ngbe ọbụla onye Eziecho no na Nenwe niile as long as na onye Eziecho eruo abụrụ na nwatakịrị duru ya nwata wori ive that place ya buru nwoke be Eziecho ọ ya ga-aga ọfọ nwe onye ọbụla ya bụrụ onye duru 100 years another place na abụghị onye nke ọzọ onye ya gọfọ bụ onye Eziecho ịkọwara ya as long as na amụrụ ya bụrụ nwoke a ga-enye oji tinye na kama ka o nwere ọjọọ ahụ ewurete ka mmadụ bata ọ ga-emetụrịrị ya kaba na efu ụzọ kpee ekpere bifo ọnụma Nenwe niile tiwe ya ọnụ onye mere gụnye anya ihu adị a ga-echi na ya bụ oke ọkpa Nenwe because anyị na ivechiwe migrate we before ejewe because you according to even akọwara here biko kene mụ dejen ndị ibe anyị na we are leaving the president of army to obodo anyị and ọvịa anyị anyị si n'ihu anyị n'afọ ugbe na-aba na nga na-akpọ obodo anyị and ọvịa anyị because ihu anyị bịa mụtara ọvịa anyị so ga ije mmadụ ga-gwa nshido. Yes. Abiko na-ekene m ndị Nenwetv asị m unu na ya azọpụ ọkpa from ihu anyị to obodo anyị unu na-anya ebe a bụ obodo anyị ebe a bụ obodo anyị ebe a bụ dị obodo bụ
ime obodo Aniwan maka ebe a bụ ihu mbere nji ebe premises ma bụrụ ndị si oyibo bụ obodo anyị ị na-enye na mgbago ebe a ka a na-akpọ Oviani ebe a na-akpọ Oviani yes Oviani Nenwe bịa chọgburu Nenwe bịa chọgbara niile dị na Nenwe ebe a na-akpọ dị Oviani a ka abara dị Oviani nwe obere eti isi bọdụ ka anyị gbagodo n'ime obodo anyị emagodo obodo anyị shed ngwa ya bụ n'ime babu obodo anyị yes ime obodo anyị ebe anyị ime obodo anyị ngwa anyị esi n'ime obodo anyị fụta na-ekwu egwagodo ya ebe ahụ gwa ya onye ọnụma ibu gwa ya onye ibu and enwere ihe nwoke nyetagoro ya akụkọ nwebe akụkọ ya ọzọ nwebe akụkọ maka Oviani ya abụ chief Dr. Philip Ọjị onye Umugede Eziecho Uhueze Nenwe abịa ka Oviani si ndụ ọalị bịa nwere Oviani ala Eziecho onye na mbụ bịa bụ kwakwa dị Nenwe bịa nwere Oviani Oviani na so gburu erukwa welibe anume mgbe akwado uru ya agwada go na beta kwesịrị kwado igwe ya mu nwere uri ya ga dushiri amche kwa mgbe m o very short ibe ndị meye ndị ọzọ lewute ihe abụ sọsọ ndị anyị ibe nya azọ Oviani ndị ọzọ lewute ihe ebe dog ịkọ ọgara ya maka ihu anyị kwakwara ya maka Oviani ya dọrọ na mma mgbe ya gaje mụ bụ ofu onye na-eweta nji na-ewejeru Nenwe TV ya bụ Nenwe niile ka ha ma maka ihe sịrị mana ibe na-eme na Eziecho mana ibe na-eme na Nenwe niile onye bụla na-akwa ogwara nke o kwesịrị ikwere ugwu na ka ebiri gị mgbe ebido ire anyị na ị ga-afụ na ibe dị ya adụ maka ive mbịa gochigbu ugbe because ụtụtụ ndị be ya ama maka anị a ndị amụgburu bụ ụmụ ekọgbara ọfụrụ aga gbe ite n'ụra ama maka ive asọrat mgbe ọbụla ya ere anyị ngwungwa na-azụ gochi azụ mgbe ochie because ebere m na mgbe ochie n'ọdụ na-ere anyị ebe a naba mmadụ ọwụ ya so anyị kelere mgbe a gachi nekwa ime dị Oviani yes mmadụ ime dị Oviani and Oviani na ihe ogochi ụtọtọ ha bụ ndị anyị bụ onye nwere right iwote ibe na ime Oviani ya so ebe a bụ dị akụkọ gbasara maka anyị and obodo anyị and Oviani biko ya ga-ejere unu nekwana akwa m aka bụkwa comrade Igboke abụ m onye inye na abụ my mom the MC Zangaman you became my best friend. God bless everybody. Thank you. If I'm a mechanic,